Touchdown, no, so get me. If I need to do the time, no, I'm not in. Go to the like in the damn bars. I get it, just so. I'm really lying on that trust. Head up on the street, let me come down top. Don't be chasing, look like us. Me, I don't degree like a natural. Macking it. So I'm macking it. Then I have some more macking it. The first time we they use like a piece. You know my style, and I know how. And I look good like I think you small. Rain dogs, I don't show love. Do I look like I give a fuck? Do I look like I give a fuck? Do I look like I give a fuck? I don't give a shot, dog, I close. Do I look like I give a fuck? Do I look like I give a fuck? Do I look like I give a fuck? I don't give a shot, dog, I close. Do I look like I give a fuck? Lifestyle like banana. I feel like the power of power. Give up a chance to be I feel like I'm sick family may want go jiggy the body is as a yoga looking at the place on that I'm not going to so the cream half of no guy I need the place for any time that's not on again.
day for my place, all I need, same day for my state, but I tell all of them to come out to my face. Yeah, come out from my face, if they like it, they talk to me, start to date. If you don't dare, I know when to go celebrate. If you want me to sing, I to sing, come on. Fine girls for my gates, Vanessa day for my place, all I need, same day for my state, but I tell all of them to come out for my face. Yeah, come out for my face, if they like it, they talk to me, they start to play. If you don't dare, I know when to go celebrate. If you want me to sing, I will sing on my I don't know.
What is that one snap? Hey, your flower can't joke in the phone here. Now this flower has here. It's not to me. Come on, man. I can't joke here. Come on. Come here, Mama. Let's go. Plenty kele from my life, now you I choose. I don't dey wonder if you everything I cruise. If I do you wrong, my baby boo, I'm sorry. You say I get too many girls, that one a story. But now you dey my mind, I swear, say now you dey my mind. I swear I know the lie, I dream about you all the time. Cause girl, you blow my mind, and I know 59. Girl, you do me bad, yeah, yeah. Oh, get you.
Ogechi, kama. Neno my baby, okay, come on, come on. Lulu fair, no kulai, I need your love for ma. Mami fem genyeki, obi muhi mani maka. Pretty in your love is all I do for the living. I tempted to touch your foreign booty. If I kill him all, still the love I got. Till you full of love for back. Oh baby, this love is real. I give you all my good, I'm official. Don't I'm like Oba, boy I got my shot. Yeah, you forgot that, but I don't say you like her. Mani magali, let that dollar turn around to make us spray you on my dollar now. Parade for my body, yeah. Chop my ground to make it on my biggie. Oh, Ogechi, come on. Anyway, baby, oh, come on. I don't go lie, I need your love, I need your love, I need your love, I need your love, hey. Ogechi.
divorce. On over for the way I have separation. And then the way reason, reason they were too hard to become a diploma with a temple age. Ogo na kebe kwa ogo keba. Ogo na wete seremasi. Makaju me kwa 80 years or something. No kwezo kwa Ogo no keba bedele chanya no de 13. Yes, yes. Na marriage, the marriage is null and void. As if you couldn't suggest Germany also. More than no sugar, yes. Ogo Afro Nordic. Now, I will make you 1 years. Not what they read to you, well, each can modify the marriage. Also, was consanguinity. We have a way to do not so good anymore. When we look at that, I choose this one. Mama, yes, it's a good idea. Where's you? Yes. Pero mo kaya mo mo roba dali. Mo mama. Dikit tayo ay ako sa room sa. Foro mo ka na sa niya ako gaya. Oh. Iya ako dali. Katiso beso ko ba? Ando niya no. Iya. Pada kaya ko mama. Ko niya ako. Sekarang aku bawa aku nomor 2 bagian. Jual. Akhirnya pengumuman komunikasinya sudah tetap. Nomor. Obrolan dulu fourth generation bukan ini yang
Mary Jane, Nagum Bakanka, General Seponayam, Nicola Sekem, Nevin, Napana, Nama, Nama,
ekwela ka anyị kwee na mgbe azọpụta anyị n'oge chekwaba ụmụ odibo gị ojukwu nke n'ihi na ha ji kwere na gị si n'ụlọ gị gasị na nyere aka oge nwere isi na nsa ya lekwasịrị anya bụrụ ike ike nke na ndị nwere ndị elu tụrụ ya elu osekpụrụ ụwa kụrụ ajụjụ anyị onye nwe anyị onye elu ụlọ ojukwu anyị na-arịọ gị ka ilekwasị ụmụ odibo gị bụ tọpụ megide na anya were obi ọma gị chekwaba ozi mere ka mmadụ na-ala mgbawanye n'ụwa ụmụ odibo gị ejikọrọ ọnụ na sakramenti nke alụmdi na nwunye na-enyere onwe ha aka mgbe niile site na kristi onye nwe anyị ojukwu dị ebere pụrụ n'ihe niile ọ bụ ka ibu ji okike gị nzọ ekele na na-esi gbadata were ijikọ ọnụ n'ụzọ dị asọ too ụmụ odibo gị ndị a nsọ a na-ahụta na mkpụrụ obi ọzọkwa ha lee ka ha bụrụ otu na njikọ bụ ezi ịhụnanya site na kristi onye nwe anyị ojukwu pụrụ n'ihe niile were okwu ọnụ gị gọzie ya ịkọta obi ọnụ gị ịhụnanya dị ọcha wee dịrịsie gaba eme ka o si n'aka ụmụ ọnụ n'ụlọ ngọzi nke Chineke ka ịhụnanya unu dị na lagachipụtara ụlọ ọkụ ugboro ise eme ka Chukwu nye ụlọ ogologo ndụ uwe unu ga-ebusa ndụ nke ụwa fee ya nke ọma ọ bụla
Nanka, Anchatanka. Io mi dico Abone ga-anata oyi dị asọ pụta ozugbo.
Mụnwa bụ anyị nwere Mr. and Mrs. Enwa Njegbu, Catechist Emeritus, Our Lady of Assumption, I need 10,000 naira. You might do 10,000 in your cash.
Say! Okay. Nkpor, Chichi, Haji Nkpor, Omeni, Batari, Urobuno Benami, Ela China Tawo, Nakuriaka, hey, over the corner of the Tadio. How have you made your back? Our person, our baby, Yana Dimoshi na Marataketa. Na go Jesus ya kanna. Lefe kikiri ya komu wai. Manonita. Aina mo mankewa yana nankewa. Mrs. Betty, Mr. and Mrs. Betty. Uso uru. Biko ya warochana nanke. Moke. Mrs. Obinwa Trisona Yawagota. He asked me to call my chairman. I was saying right now, so but I want not to buy no because I gave you a chair. What you got in Ambago? In the person of Mr. and Barrister. Of Minister, and Honorable Sir. Yes, Honorable Sir. Chimusho, Okeke, Obesho Natanika Mananepo. Yes, thank you. I only tell Manolita, Mr. and Mrs. Mike Obinwa. You are highly welcome. Come to the high table. Hey, that be Onion Kem. You are highly welcome. Brother, I say you know. In the person of Mr. and Mrs. Inland Oba in the come up to the high table. Okay, there are you. Oba Takuya Nuriaka. Yeah. Sorry for the Lisa Eber. Abati. Dalu, you are welcome, sir. Thank you. Amen. Hallelujah. Amen. Hallelujah, hallelujah, yes. It's all tradition indeed. And that is why we are here. So one day MC, I give you all the powers, both inherent and brute powers, to come and make this education a very fast one. I know a lot of people must have waited for a very long time, maybe because of the rainy season. So we have to make it very snappy so that we do and get to observe. MC, would you respect our right to come and speak up? I give you all the powers, go through the programs, I'll direct you when you go wrong. Thank you, sir. So go on, carry on. Introduce this is the item number, opening prayers.
Go by opening prayers. Thank you, my chairman. Priest or my chairman is involved so that you lead us in prayer so that we take off immediately without wasting much time. Yes. Even I from under 1 hour 30 minutes program time and draw. Yes, time and draw. Are you ready? Public TV. I am the couples of the day. Right to a lot again. Ija
Fundia, I got one way to that should be on one side. Thank you. Thank you. I chop it on a Cobb West. Now on a Mududo, Ganocha, Yaurun the Witch. So I have just a say how with Naira and Kubo. Likewise, in 1 year, Babuni Shinaka Kumtawar. We are not working I told man 20 there with 1,000. Then man 20 also there with 500. I told me maybe call me guy in Subu. And they also say, it up a passo. Yeah, I break that yoke. DJ Simpesi, we want to you. About the Upono, they were not I catch you in no chuno. Who went again? Oyampa, can you down for Aha? Ọmọ náà wẹ̀ ń dọ̀ ìdí lọ ìyá kíta àkàíkà ọmọ. Adáàtúkú ọmọ náà wẹ̀ ń dọ̀ ìyí kíta àkàíkà ọmọ. You and your wife. So I talk I know him walk it out. How we can watch her. Diana Nakita. Marigo Pekalicha Peba with Tia Ufu. Then Monsi so then Monsi so 100 naira the amber with 200. The Monsi so Chikadi like a dinner what I got young more kind of mena. But with 500. Okula with 1,000. Thank you. Uno mana omwe yai nene. Obu nene yutua. Emi kemari ti aga kaka iru ya aga wasu. Owe aka owu ya. Oya na! Brother Nyanyama! We want to prophesy over your marriage. Owozi MC makema na abala mo pastor. Owe aka owu ya. Edera nyedere di na nwunye akita. Ihe ọbụla ga-ebute ọgbata uhie na their marriage. Holy Ghost. Ihe ọbụla ga-eme na alụkata marriage a. Anya broda agawa n'ezi. Holy Ghost. Ihe ọbụla ga-eme nke nwanyị. Ọfụ ndị na-agba nnukwu moto. Ya sị na moto broda agbagotara. Ya ga shift o. Holy Ghost. Ega Njinaka point of contact to this our prayer. Ada mama. I when I your chineke. Na marriage aga be successful. Marriage aga go fuma. Can you engage? Marriage aga go fuma. How much you brother na marriage ya? Aya were point of contact ya busidi. Where they maybe see hancha. Na Jesus. Akwụkwọ kwuru maka oke ọhịa a na-akpọ Sahara Desert. Ebe a ka achịkọta ihe ọjọọ niile ga-eso marriage a taa. Wee tibia n'ego a wee na-asị ka anyị lụfuo ya na Sahara Desert. Otu a ka ọ ga-adị n'aha Jizọs. Marriage a dịgo bless. In the name of God the Father, God the Son, God the Holy Ghost.
Iya wukohya. Iya wukohya. Obago. Iya wukohya. Uba. Watch ya. DJ Boja. Ọlọ́run yẹn ìwọ jẹ́ ẹgbẹ́ ìdìbò DJ Kuturo. Thank you. Chairman of Senior Gandoro. Ega aye will be make a point of contact. My chairman, sir. Omezi ihe ọzọ. Ka kwuo n'okwu anyị onye ọbụla n'ebe a kwuo n'okwu gị ọ bụrụ na ọma anyị ga-akwasị ife n'isi ọ bụrụ nwoke wepụ okwu gị n'afa nna anyị ekele gị Chineke onye pụrụ ime ife niile onye okwu ya bụ na amen onye ọ masịrị ime n'ụbọchị taa ga-adị otu a anyị gbakọrọ ebe a ka anyị wee nwee aṅụrị maka ụmụnne anyị na-abụ anyị so wee gaa n'ụlọ nsọ gị gaa ruo n'iyi ọlụ Chineke ịma alụrụ mmadụ na-aba ga-adị ndị na nwunye site n'okụkụ ụwa tata ka iji ka ọfọ ọnụ anyị sị ka ilie oto n'ebe ọ dị ukwuu n'aha Jizọs ịnwakwu na ihe ọbụla ikekọrọ ọnụ mmadụ ama atọsa nwunye nke ịkọsa mmadụ ama ekekọ nwunye ebe ọ bụ mmasị gị na pak anyị kwetara n'ife ikwuru sị n'alụ n'ebe ọ dị ukwuu n'aha Jizọs anyị gbakọzi ebe a ka anyị mee maka ọbụla na Kenan dị na Galili ụdị olili a dị na ya ọ kabanye anyị ọlụ maka na anyị ji ekwukọ n'azụ eweduo fa n'iyi ọlụ a na-ayọzi Chineke biko ụmụ kịlịkịlị ife ọ bụrụ na ụmụnne anyị na-aba nwee kabasị kpọlibuo ohu kụpụrụ fịa na njọ n'aha Jizọs bido n'ụbọchị tata ọ bụrụ na va na-emechalụ bịa emechalụ va ga-enye ya direct ebe enye direct palọnụ n'oche palọ na-ekiri TV nwụcharịa nwa obele amụọ ofu nwa fọba na bedrum dozie ifu ọfụma ọbụla ejima ọ bụrụ na nwaanyị seti ya ebe seti ya ewee dozie ya ejinwa ịtọ otu a kwuru otu a ka ọ ga-adị n'aha Jizọs Chineke biko mesịa ebe enyi ha ga-enye anyị ga-eri anyị ga-aṅụ wele ọṅụ bele ebele naba ezinụlọ a ibe enyi na anyị ga-eri within 1 month gbachie elufi ya nyefe nghọta nyefe udo nyefe ọganiru nyefe mbunye elu ibe ọbụla na-eme ka ezinụlọ tọọ ụtọ ma maa mma nyefe ya n'uju akụkọ nke ụwa nyebara nne ka ma webili wee nye ndị ba ka mma otu a kwuru otu a ka ọ ga-adị n'aha Jizọs Kraịst bụ onye anyị. Amen. Biko tụọ ya na-abịaba ka anyị nọ taa yeso ka anyị kwụ ọnụ n'aka na mmụnye anyị na-erubekọ n'isi mkpagbulie n'iru chairman direct bịaba mommy sit down ka anyị sụọ nke ị ga-anụ sit down thank you chairman ọla akarịa pasị na fe nwa ọchị ma chairman na-atụrụ ya eze nwetị aka thank you anyị kwụọ n'aka gabakwa n'ọchọ yi nwanne m udo dị eze mmanụ ya na ọmero ka anyị ichoku nwanne ya na-ejeri ozi ha azụ n'afịa ọkụ na-aghọta ọjị ka ndị a ga-abefa wetanụ omenala ọjị a na-enye gbata anya ọfụma anyị na-asị ka anyị kee ya ka esi eke ya kedu ndị ọga anyị dị ha na kaba were ofu ọjị biko ndị ọga anyị kaba were ofu ọjị nwanna abịa o nwere ofu nwoke na-enyere anyị aka n'ozi ebe a ofu onye atụbi bịa nyere anyị aka bịa nyere anyị ebe eziokwu na ọjị a ga-eme ịwa mana anya anyị mere bụ ike chukwu obi mma omeji ana m asị aka ọ gara n'iru nke ọjị amen
Glory on Nkpor. Declare God. Not one. Woman, if I be wedding, I won't have a monk. Why I watch it? One over here. Why I want to watch it? Oh, was a baby on a castle. Mmadụ bụ na ndị gọ na-ekpere ekpetasịrị niile atụrụ ikpe nọọ Chineke anyị na-ewere ụmụaka na-aba n'itinye n'aka ọ dị ka ụta aba n'agha n'aka Chineke dozi ọjị ya aka mgbe ụta adịbe n'aha nne ndị ya eze nwa agụgụ ọjị ọkụrụ mmiri ịsọda abụọ dị mgbe a na-asị Chineke ga-amara ụwa aka na afụta ọka anya wee chọọ taa ya ga-ekpara osi anyị a sị na ije mmiri bụ otu ebe a mmiri na-atụle na ndị ọzọ ọma ndụ ọma ka dịba ihe ọma na-enyere ụmụazị na arịọ Chineke biko ife ọma dịba abụọ na-aba ihe odi na neta ka o mee ya karịa etu n'ayọ n'afa Jizọs Kraịst onye nwe anyị. Biko adị nsọ na ọjị erusigo ebe niile ọ kwesịrị ka o ruo onye nwezia ndị ji ọjị fa lezie ya ka esi eme ya asịkwa nka Chineke bụ onye na-ekpesi ala ọgụ gọzie ọjị nka gọzie ụmụaka na-aba abụ ndị emegakwa na-agbapụrụ otu n'ụbọchị taa ka onye fọrọ ogologo ndụ na-arụ isi ike ife akụakụ na ife enwe tụmadụrụ okwukwe n'ime Chineke gọzie ezinụlọ dị iche iche gọzie ka anyị na-wee bịa n'aba a ka onye ọbụla bịa aba ife ọma ka ọ ga-edina n'ezinụlọ anyị na-ekwenye na Chineke bụ onye na-emesi arụ ọgụ ya tọọ ọjị a na Igbo ka anyị tara anyị ibe meela anyị karịa ka anyị na-ayọ site na Jizọs Kraịst onye nwe anyị. Ndị ha tebụl abụọ ya ọma ọnọdụ anyị nwesị gị na ala ịbịago ya tụrụ ya tebụl ya kpọbụgo Praise the Lord. Hallelujah. Hallelujah. Ndị isi oche anyị di na nwunye gbara akwụkwọ n'ọrụ abịaghị ije. Eji m ohere a na-ekele onye ọbụla na-asị na ọ ga-adịrị anyị ncha mma n'ụbọchị tata n'aha Jizọs. Na-ekelekwa Chukwu onye mere ọmarịcha ụbọchị a wee ruo otu a. Na-asị ya na n'otuto n'ebe ọ dị ukwuu n'aha Jizọs. Aha m bụ Lọrọ Ọbịageli anya dị egwu. Eji Lobby Bridals wee mmanụ. Anọ na nọmba 55 Enugu Onitsha Road, opposite Immaculate House Sisters Nkpor. Akara eji enweta mbụ nka 08060367474. Akwụ m ebe a n'ihi ọmarịcha keeki a dị ebe a. Oge m na-emechi keeki a, eji m ọtụtụ ihe dị iche iche wee mee keeki a. Ihe na-asụ ụsọ dị na ya nne, ihe na-enye inu dịkwa dị obere. Ya mere
nwanne m nwoke na nwanne m nwanyị. Ọnọdụ a ọ na-asụ ụsọ na-enukwazi obere mmiri. Ekpere m n'ụbọchị tata bụ na Chineke ga-agọzi ọnọdụ a. Sisi ihe ụsọ unu ga na-ahụ ndụ unu na ndụ unu n'aha Jizọs. Oga anyị nọ na kịta bụ ka awa ikpe. So anyị na-akpọlite Elder Eric Okeke ka ọ gbagota na ha tebụl ka o soro wee nene ka keeti a si wee gaa. Na-akpọlitekwazi Chief Ịma Njegbu eze nwa ka ọ gbagota bụ MC nyezi aka ịchọfụ mkpalụ ọkụ ESN Ogwefi ị ga-ajọ ibi ndị ichie Nkpor ga-ajọ ibi n'afọ ịchọsịa ụmụ nwanyị chairman keeki ọyịfa nwere ka eburu iwu bụ n'ofu onye nke ọ ga-abụ igbo so ịchọsịa ụmụ nwanyị na-abụ welite isite igbo ya gbatakwa ọgụ ya nwoke na ọgụ ya nwanyị ife ebe ahụ tụmadụ onye si ikwere wee bịa kaba ụfụrụ ọbụla bụ afọ mgbakaba n'iru ozugbo ozugbo kenne nke nwanyị mọmị ngwa tie aka anyị mọmị na-etụkwasị aka anyị ndị ọzọ biko Chioma bịa n'ibe a nụrụ bịa n'ibe a mba Chioma ada nọ n'azụ ebe a dị mma biko onye ọbụla setịa aka ya ka awa ya bụ keeki Chioma nụsị na ya akpọpụta ndị dị otu a ọ daba Chioma biko a ga-eji ụmụ one ụlọ ga-amụ onwe ebe ọ ga-abụla ya ejiri afa kachasị afa mana ka anyị jiri ụmụ one ụlọ ga-amụ wee butuo keeki ya 12 nwoke isii nwanyị isii ngwamọrụ na 8 children 4 boys 4 girls ngwamọrụ na 6 3 boys 3 girls 6 ọya mọrụ na 5 nwoke atọ nwanyị abụọ ndị a ka ga-egbu oge agwa m na igbu oge bụ njọ 5.5 mba na-amụ ha 5.5 echefugo nnọọ wedin ka a na-eme Chineke mee a na-amụ 5.5 before inside ọ bụrụ portion anyị ngọmọrụ na 4 saa ibe anya na akpọkọrọ aka ebe a sekopụ aka ọgịnịgị onye apụkwa na-apụ ụmụ nwoke na-abụ nwaanyị bụa asụ Cheleno. And that is my prayer for both of them in Jesus' name. Amen. Ịdị n'otu peace and love and unity vanchaso. Adachukwu bịa nụkwara anyị ife ifo ịbụ na anyị bụ na ya chọrọ igbu oge. Mrs. Joy Ọkanụ ọba ife ọfụ. Praise the Lord. Ọ na-akpọ ọtụtụ ezi ya afọ m aka nke nwaanyị ka ọ dị n'ala aka nke nwoke tụkwasị ya n'ihu nke a gosiri na nke nwaanyị a dị submissive and ọ ga-abịa anụ nwunye di na nwunye ha akpọta ya aka n'aha Jizọs. Ibe anyị kọọlụ n'ofe aka my chairman ọfụkwa ndị ka ya akọwa mgbanye point onye ichie ya ekwu okwu ọ daba chairman. Praise God. From if I am because and why they respect the woman. Okay, why am I okay? For me, now if I put that on a thing that is worth
tag ibi ọfụma nwa dị na nwunye ọfụma ife aka ayọ onye onye mezuru anyị n'aka Jizọs Kraịst onye nwe anyị. Kwa na-aka na ọdụ n'ofele unu ga-adị na marriage a unu ghọta ebe anyị na-ekwu abụrụ na unu bịa mmebi kama na ọnwa ego o si dị unu a na-akpazi na-atụ alo na-ejide na-agbazi ilu fa na-abọbụ nwa nke nwoke dị 15 years nwunye dị 12 years unu fụ n'ọnwa na anụ nwa so unu bụ ụzọ banye na marriage a unu ga-eme gịnị onwe ka o si dị unu achịkọba unu agbasakwa na agbasa ngwa tinye na aka unu na-abịa elu. I surrender. Asọrọ gị na eke na anata ife tinye aka gị elu na marriage a na ụlọ ahịa ebute ọgbata ufu otu a ka ọ dị. I surrender tino ọnụ. I surrender all unto Savior, blessed Savior. I surrender all. Ngwa na-agụ ya na-aga n'oche unu. I surrender all. A na-akwụkwọrọ aka ebe a. Ngwa ka anyị gbapịa ọsọ gụọ n'ụfa aka. Fa surrender bụ na fa na-abụ ndị ndozi na-abụrụ ndị mmesa. Nne m papa kpọrọ nwunye ya. Nwanna achịke n'ụkọ ọbụla anyị anọrọ uri hotel biko ya wedding. Ọ ka esi eme ka wedding tọọ ụtọ. Iwu agụrụ na eme who send you biko aga table by table. Ịgbanyecha ịba na floor ka anyị ebe onye ọbụla mmanya pampam ka anyị wee mee bịaburu kawụmọta ọ na-ewere mọt facha bụ mmanya. Ọsịsọ banye na ndị nọ na-esi mmanya lee ka gbasoro anyị na-eto ostu a biko unu enwetago kọpụ di na nwunye ngwa gbata mmanya yes. Gabriela, you're the best man. But can't get away with Hannah about today. Best man, Chalk up, brother, the phone. DJ. Mabuluni, this is feeding. You man met to before. Carry on. You like the email down na television. Watch me. Anyone you want to do, is in your hands. Thank you. But what time of God is you when you're in me now? Because everybody na teba, when you to go, when you one now the fact I live in Mikamba, who try me holy, or where they give them nana, you go give the banana, but one man, one man, and I go on teba, I don't you could drop one, when you to go, that one do it today na your own talk. If you want to Emana will go down here. Watch your brother the senior brother man. Hey, DJ, cut the camera, so. Watch out here, never. Watch out here, never. Brother, get it for.
Iyana Biala. Oya kiss your wife. He goes to go there. Una Brugoa. Hey! Oga, cut the camera. Cut the camera. Hey, cameraman. Now what did you happen now? Why you cut the camera so fast? Thank you. Pick up my plot. On your plot. Oguniti Komaya. Eburoti Bunye Kogeno. Oguniti na Maya de Oguniti Kogeno. Anyị ga-akpị akwa. Anyị ebulite biya. Anyị ebulite biya. Okay. Ayọm Chineke. The spirit of we dịka MC to ekwu. Di na nwunye anyị na ya. Ọ eme dịka pidgin. Ọ bụrụ na ị gaa na keji ebe a na-apịje ọnụ kaba ji enyelite onwe ha nri na-enyelite mmiri di na nwunye a liri ugbu a anyị ejikọ obi anyị ọnụ wee si n'otu ala na ịfụnanya wee mee egbe na-agba enyi ịgba ime agba enyi agadide n'ezinụlọ a wee ruo n'agadi ha n'aha Jizọs dịka anyị na ebe a na-aṅụkọrịta mmanya ka o wetara anyị ịfụnanya wetara anyị udo wetara anyị ịdị n'otu wetara anyị ọganiru dịka anyị na-aṅụ ya n'ụbọchị tata anyị ga-aṅụgide n'ọṅụ wee mụpe ya na alaeze n'igwe n'aha Jizọs Kraịst bụ enwe anyị. Kaba n'iko ụlọ na-akwata nke ụlọ akwa adịrọ Onyii chọrọ ime hand over now. Dịka ụmụ bụ friend ya mma ọ bụrụ na ị lụọla ị ga-apụ. Ị lụọla di. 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 Ihe a bụ ngwa afịa anyị na-ere ere. Anyị amaketigo ha. Ka anyị wọchị ya ka ọ ga-esi gaa. Ọgaja amị ha na jee na mmiri emebiri m ihe. Chai. Dị ewere ajọ mmiri ya. Ọchị a dị jee nke abụ ozikwa sọsọ nwafọ ogidi. Lee my instruction. Onye ụlọ onye ọbụla weta flawa m ga-agwa ya ihe ọ ga-eme. Ewe mere and ihe a bụ your time of marriage. Cherekwa. Ụmụ onye join ụnụ and onye join ụnụ kwesịrị join ya. Nna besman join besman ịlụọla man ịlụọla didi na-akwụ ebe a wọchị ya anya saa chere mmadụ ekenye gị nwaanyị chere ụnụ ka ime onye lọkụ ya ga-asha ya nwa wọchị ya nọ onye ị ga-atụrụ ha flawa ị na-eme ha bụ hand over as your lovers ndị ịhụnanya your friends otu isi wee na-ewe dị today one day ha ga-agba ya oku ofu onye n'ime ha ncha niile ga-alụcha di so ọ bụrụ na ngụ na ara at count of 3 ya esi otu a ruo ya by chairman na-agbọ nwunye my brother onye Chukwu ga-eme hand over flawa ochi ọrụọla owediala ndị friends ya ha dị 5 in number tilu bestman ọ bụrụ 6 bestman na-achụkwu ọkpụkpụ ya akpọrọ m ya bịa join nwa which means ịlụ nwaanyị agụwala ya ọwụ ya ka ọwụ ya so my wife at count of 3 there. Don't look at your back. So to onye ọ bụrụ ọkụ ya ọ ga-apụta ya. Position yourself very well. At count of 1 at the count of 2 2.5 2.75 2.6 okay, be ready. 28 Osetia
and the count of 3. Chineke. Iwe nwere ebe ọ na-adị. Iwe nwere ebe ọ na-adị. Iwe nwere ebe ọ na-adị. Iwe nwere ebe ọ na-adị o. Iwe nwere ebe ọ na-adị. Iwe nwere ebe ọ na-adị. Iwe nwere ebe ọ na-adị o. Iwe nwere ebe ọ na-adị. 24. Kamu na-eze nwa mgbọ aka biko ọbụrụ oge anyị ga-ekebe ife oriri. Thank you. Adachukwu bịa bịa ozugbo. Gbaa tọọchị. Ọ bụrụ na a ga-eweta fon onye kamera na-agbagharị ya tọọchị. Gaa chọọ onye ife ilo onye bụ di gị. Mgbe ị kpọtara nke mmadụ anyị ga-ama anyị emepe ya na to senta. Ọya gagharịwa, ọya gagharịba. Gagharịba nwa nwoke ọbụla dị n'obi. Ịhụ na anyị abịa dọgburu ya bịa n'ihu ọta. Dọgburu ya bịa n'ihu ọta. Today na today, ụmụ okorobịa na-eso n'ihu. Ebe a wife material. Ihe a wife material. Ihe ọchịkodo nwa. Mgbe ọkụmọkụ. Ọgịnị dị. Mma enyekwana ndị a na-asa aka flawa. Ka o si were nwa ya na-awọch. Gagide gaa n'azụ. Ọnụ na ọnwa n'efu. Ya bịa n'aka nri. Ya aka ekpe. Ụlọ agba n'ewu. Mgbe bịa n'aka nri. Legharịwa anya. Ọpụtara ụmụ nwoke abịara wedin a. Ọpụtara ụmụ ya boys, ụmụ youth. Mana akpọtakwara ndị yahoo. Bikokwa. Gaa n'ezi ndị aka nri ụlọ agbaala faụ. Ụmụ onye ọfụ n'aka nri, ụmụ onye ọfụ n'aka ekpe. Maka nwa n'ezi, legharịwa anya. Ọlatunde, ọlaniyi, ọlanojua, ọlaịtọ, ọlachigijigi. Ibe ikwe n'anya! No engagement. What you come taking? Brother, Otu my sister no now. So I saw Mumba Ogawa Chineke ndị a wee plan ndị a wee ebumnobi. Sister nwanne m Adaeze otu anyị ga ya dịcha n'igwe mmadụ ya bụrụ brọda ka ịkpa aka ọ bụ obi gị. If it's the will of God. Nke gị ka m kwere. Ụdọ na ihe o kwuru ịma na anyị na-esi n'egwuregwu baa na original. Ọ sị ọ bụrụ uche Chineke na Chineke ga-emie ngwa wọchị ya. Brother, tie aka n'akpa ebe a wepụta 2,000 kedu na nwunye tie aka n'akpa. Ihe a prayer point. Ihe a prayer point. Chere na ọnwụnwụ a ka mbịanụ. We want to pray. DJ bring it down. Wepụta ofu 1,000 ke nwunye gị ofu nke gị 2,000. Mgbanye no problem. Pastor MC mgbanye nyegodie ma ọ na-enata ego a brọda gwa onye ibe ịkwado ọfụma nwanne m chere onwe ya na-eme ime mmụọ
spiritually lead the physical. Uzola. Nkege 1,000, nke 1,000. Brother, when you faith in me and why you more. Don't worry. Uchandia. Aburo can lady. Udodi. Omodo. Just yet of 1,000 and Kenya move. Already Robert. Don't worry. I'm a million name. Onyii na-achụrụ aja bụ oke mmụọ. Memba ngwa. Brother, I was man a wedding. This is a ministry. Onyii na-achụrụ aja. Onyii na-achụrụ aja. Chukwu anyị na-achụrụ aja. Onyii na-achụrụ aja bụ oke mmụọ. My brother, he enjoyed money today. I have Paula now. 5 minutes ago, I am not in the physical. We want to enter spiritually. And the I spiritually lead the physical. When pastors are talking, listen attentively. I have transformed myself into pastor. Okay, brother, over here, enjoy money now. He will try the mayor like play. Here we see the king and moon again. Children are common. Pray, point of contact. Yeah, even I name like play. We try to go the city park. One day, when I buy you, I will not brother. Everyone, and you discuss a model. I will not have one eye, and I buy. This is a point of contact. I just pray to come Madonna. The chain and you member. All the member, the chain and you are the there were a so seed in a big altar. The chain and you know. Chile go to like play. Over trouble now. One night, what I baby, we try to be a brave, Oga Nota, on your book, Kate, the way now Jesus. Iji command Nava, Hallo Basa, Ioboni, Metanishi, Chinaka, Twaka, I knew Sinakutam, Robai Mahia. One hour, baby, Nata, I play. Point of contact, prayer of contact. Now this year, Adabu, Ototo, Takia, now Jesus. We try to God, we believe in Tato, I don't think I'm going to Taibia, the better producer. And they show see there as a point of contact. The parents is also. Abuaka ni ebuti yoma, Abuaka ebuti yoma, but you have my own dinner munye. Chineke ga-eme ihe ga-aga ọhụma n'aha Jizọs. Brother ajọ mmụọ aga ahụ gị, ajọ mmadụ aga ahụ gị. Sister ajọ mmụọ aga ahụ gị, ajọ mmadụ aga ahụ gị. Dịka anyị na-eme nke a, baa n'aha nke Nna na nke Ọkpara na nke Mmụọ Nsọ. Ihe a bụ ego a ji wee sow seed. Ọ na-aga na highest altar. Kụọrọ Jizọs aka. Kụọrọ Jizọs aka. Brother, altar, chukwu, ọbala. Brother Jesus, he dey bring it down. Face your wife. Anybody can come on. Dinner table, we have a ego. Voice it. What to sound of the Jay, my brother, I trust you. Thank you. Thank you, my brother. Hey, brother, boy. Now who you call? Now my in-law. Hey, this is my in-law. Shout out to my in-law. I trust you. My in-law, what did they happen? My in-law, what did they happen? Share
the money. Money na water. Share the money. Share the money. Hey, chele na cholo. Alright, today. That's true. Alright, the one we have a for one side you. In case you want to pay for you, alright, you know, make the water. Go in your press and one. Hey, my in-law, I bless you. I don't know. Wait, my in-law, sir. My in-law will give me this. And I really want to say that. I'll give you. You know what I do, Mama? Thank you. I will see them. Then honorable. I'm only one number. I'm only honorable. He's on the stage. He's spreading the money. That's all. The famous guy. I'm only honorable. When now honorable. Money na water. Hey. What you again? Shout out to the money. That's all. If you spend the money, you go. I'm only one time. Brothers, we never take back the working now. You don't make man who goes and don't make your working. Go away first. Hey, I'm not going to do that. Go away. Hey, you don't need a money on a stage. Go and spend the money. You see. You see. You want to kill your money. You want to wait to jump. You see what dance with them. Exclusive dance is allowed. Hey, I'm going to want them. I'm for my guy. You see. My in-law. That's all. This is the Anambra State. That's all. You see Agua, you see Troye, spread the money. Money na water. Obi mau. You see you want them. I see you. You don't get to be matching me. I'm not going to that's about here. The man of God in the house. The man of God. I see you. The man of God. I am a man. I trust you. Thief right here. Brother, I call you to the item. Agency. Papa Tuku. Yes, I said it to I come to item. Chief Ego Amarada. Okay. Ego Amarada. Okay. Brother, see me now. Wow. You not go leave me. Nothing will happen. Only if you spread, you go. Ego Amarada. Okay. Chief Ego Amarada. Spread the money. Papa, I trust you. Hey, Fabiano, Achama CEO. Ina tabika mwa, Achama CEO.
Yes, you. Yes, you. I trust you. Yes, let me see apple. Waiting the apple. I don't see your apple. Waiting the apple. Yes, you. Yes, you. I see you. Waiting the apple. You don't know what I'm doing. I see you. Monina water. Yes, you. Shout out to you. Now wow. Now you are the leader. What do you see? My chairman in the meetings for yes, sir. I was a Gisela. Oh, no, right there. Power. I see the other chap. What do you say here? Chairman. Shout out to my chairman on a Kadikemma. Hey!
ime wego bịa ịpụrụ ọkụ ime wego nwoke ịdị n'oke osi ebe ibubu iru kokiri ime wego ịdị na banki ebe ibu first bank ịmates nọ n'ọgbọ ịmates bịa desmond bịa ịmates nwoke tinye aka n'akpa n'ukwu ọdị ihe ala n'ebe a ọdị ihe ala ụmụ abụọ ihe ala ngwa ụmụ bụkwa ọgọ mụ abụ ọgọ n'ụmụ ụdara ngwa ụmụ abụọ ụmụ ihe ala ngwa nọ ndị ọgọ nwanyị kwasị kaba na nwanne fa nwanyị yọrọ ya iwu ejiri ọnụ ngwa More music on DavePlay.com. My brother, you say make you call your own by this time. I know. Okay, nothing mega. Anyone for me. Like I ask you, before the thing will push me down. Now I test them before drinking. Asapa, Port Harcourt, all of them. Okay, see my brother. Baby, Bianu nyere one no why I cannot gift. Okay, say me. Only all I should be for help. Yeah, give me, I give you. Cross river, the cross river, I appreciate you people. Thank you for your courage. High Chief Obata Onyii Nonso Faso Nikem Wena Abia Osomai Ujuma Niche
Udemesu ọgaranya ọdọ egwu fọma Udemesu daalụ nọ Ojuma chief anyị kene na osoma anyị deme odu high chief ọfabụ ndị ichie umbe ada epu epu fere ma ya osoma Nkpor Ojuma Nkpor Udemesu okwu mmasị ụkwala eje ọnwa ibe dị iche na first cap na red cap okwu afakwu Igbo na Chineke n'olu agbara ndị Port Harcourt ma ndị Rivers State ka ha na-alụ Igbo anyị na-asụ Igbo Igbo na-asụ n'olu n'olu Igbo has different dialects and we are Igbos not for any other person. Oge eru nkịta maka ndị bịa leti ọnwụ na-ekecha gift a di na nwunye ka ga-agba egwu ogbe ndị si na ba chọọ ime ya bụ ọrụ ya ọ na-atụrị mba ibe igbo na-ebia maka na uche ka eji ese gị Agere amụ ọpịa amagbuye ibe oyi amụfee ya eze mmadụ alụ ibe niile bụrụ si asị biko ndị nọ n'azụ were nụ nwayọ n'azụ nri anyị mana ọnọdụ obodo a nwere ka ọ dị mana aṅụrụ m ụfọdụ na-abịa kịta onye rie ndị abalị gị ozi presentation of gift ma ọ ga-egaba iwu eji gị gaba MC ya ka na-abịa papa nnukwu ibe dị mma Daddy, you've been people and kids join this. Onyii Nonso, daalụ mpa nnukwu mpa na mpa gosipụta mmaji kwuru mmaji enyi ọnwa nke daa n'ala Adachukwu nwanne m eze ka ịgbacha okpuru ọla ibe dị mma ọ nwere ịma n'ebe a ka m si akwụ ụgwọ ụlọ mba ebe a ka m si Fulani my wife daalụ nọ ọ bụrụ ka m si akwụ ụgwọ ụlọ omeme misteki Chineke apịa m ịtalị ebe a ka m si aracha pịọm n'ọnụ m ka ọ dị Onyii Nonso pawa nwoke onye were gift bịa di na nwunye nwee nka nwanne m onwe ihe na-esere mụ na gị onwe ihe na-esere mụ na gị ọ bụrụ ntinye gị achinye n'ụlọ ma ga-abụ ifuel mpa ya gazie ruo ka ọ na-eweta n'onwe ya otu a ka ọ dị maka ọnwụ na m sị gị nyado m ọnwụ na inyere m ga-aba gị aba ga-aba gị ọgụ senior brother ibe dị mma onwe dị daalụ Adachukwu demenụ onye isi biko this is time of presentation of gift before the couple Adachukwu ibe dị mma senior demekwa ihe ọnụ na-achọrọ m kịta ihe m ji wee gbafuo so onye nye m ga-ewe ọ ma iwetakwa nke gị ga-ewe Ezinne daalụ mpa onwe moto nọchi ụzọ biko ọ nwere esusu nọchi ụzọ 427 ọ blọkụ ndị Asaba na ndị Port Harcourt biko 427 lesus onye isi ala agụụ na-apịawa onye ọbụla azụ onye richa orikwa ọzọ ihe agwa ndị abalị ọkụ ekwusi ọsọ ọka ya na ụkwụ n'ala ọ ga-esi ri mkparị a ga-eme ya na ire mọdụ na lụfụ kedi besman pasi kababịa onye ya mepe ego mekpabịa ego ebe na obodo iche na ego spray the money abịa kabakwuo ogo ihe ya dị Sí. Ay. Dile que fue
dancing. Excuse me, dancing is allowed. While you're dancing. Jesus Christ. Go straight photo. We just here. Ojuba. Ambassador. Fagota no mo won je dia mo wa dia.